mma ozugbo anụsịrị ọgụ n'afọ 1970 ụmụnna anyị ndị anyị na ha kwụ bụ na mbụ anyị che na anyị na ha kwụ bụ ndị Rivers State wee jikọrọ ngwongwo niile ndị Igbo were na Rivers State a hapụrụ wee gbaa ọsọ ọgụ kpọọ ya abandoned property wee kerie ya n'ime onwe ha kerisie ya nke bụ na ụfọdụ ndị Igbo ndị si n'ọgụ na-achịte ka ha nazie na be ha mgbe ha rutere ọ bụrụ na ebe a bụ be ha na ọ bụzikwa be ha achụọ ha ụfọdụ nwụrụ n'obi mgbawa ụfọdụ nwụrụ na ụmụ ihe ike onye ike dakpuru n'elu ka ọ dị onye si n'agha pụta anya afọ 3 mgbe egbughu agha egbughu agụụ egbughu ọrịa egbughu ịpụtazie ọ bụrụ na onye bụ ofu ihe ịtụkwasịrị obi ka e kwuchara na ihe a ga-enye anyị niile bụ sọsọ 20 pounds na ndị nwere ego na bankị ọ bụkwa mmadụ niile ekwuo na a ga-enye anyị 20 pounds ụfọdụ natara ụfọdụ anata iwee na-achịtezie ka anyị gaa n'ụlọ gị dị na Port Harcourt irute ọ bụrụ na akpọ na ya abandoned property ụfọdụ nwụrụ n'obi mgbawa wee bụrụ ihe arịrị esi na nke ahapụta